Number one, first of all, I appreciate you. No, can them one ya when I for even that's number one. Number two, by a line here, Nina and Echo. The name and land grabbing, I have Bagalogofa. The name and I watch a pocket, then maybe I have Bagalogofa. Now, I'm a Mabo no nature. Okay, as from Bayalo, I wish that the Naka Gambiano get on there. Get on there. Okay. Now if I get me, get on there. Gente. I know in a partnership kita. Akwa? If I go no, I'm sure many of you understand it. And we're a process. And we're processing kede for me. We're processing kede for the courts. We're processing kede for me. Akwa? Good. Eba no kita bona enwere a law. Somebody obroso gente ono moya oh bason Gambazi, Edanya, Gamonto, Gamon, Gamonte. Listing. Uno manambialeba, I bialeba as a reception thing. Okay? Mana, you know me and I know you. I don't make woko very also. I will tell you as it is. When somebody say no, never a jemba. No, this kind of mindset. Agwange, no in the kumakia, maybe still a lot of our youth. Upon on no, but when Agwagia, it may be still Omaka, maybe see a lot of our youth and ruin many lives. It's a lie. Deceiving children, deceiving people, scamming people. And I got banata alo. It was alo, imagine it's not alo. It was the alo, you were Kuezioku, the Mbayalo. Macabo na Ichayarelo. Imwe Mbayalo. In a son of India, which means in Atwanya Ijametua. So now I will for I would have to a call body. I would have to a call body. I would on your banana. But thank you very much. So, Kaira Pununka, Makaiza na Choi Mebo to cleanse back and bring back Oba to its lost glory. Oba Eji Bambo we Maloba. Ejiro Wawa we Ego Magic we Maloba. No, Nanukia? Yes. So, for I when you put here, I get put here man. And the mono got there. There is the deal. The deal will go first step. Why you go to 15 million up here? I get a bit of reformation. A reform. When they go too far into that. I know when this youth, Makana Fagono. Information on them matter. Nde Emanam Alo Alo Balafo. Name Oba. Oba son Oba. My bendios of when we a few communities are there. Nde ma kolos ma ikolo ma mande okia
bịazie na-emebi ụmụaka na isi na-aghasasị. Unu ga-enyere aka iso wee cleanse the society. Two things. It cleans the society of drugs, kidnapping, ndị na-eje chọrọ onye kpata ego ije nalị ya n'ike. Unu ga-enyere aka na ya. Nke ịtọ, ndị na-eme ife ya awụ a wele ya ụmụaka n'iyi. I get clean Fanta cleanse ọba. I cleanse ọba. Now, the first stage dị n'ọbụna mgbe a chọpụtara na onye a na ife ọ na-eme no ife dị njọ against the law, eme ya arrest. Kita, they are going through trial. Ọkwa fana na court. Once email arrest, police email mmadụ arrest, he send there to court. Aka onye mere arrest emego gịnị apụghị ya. Ebe ọ nọzi with the judge, enye the judgment, assuming not the for more the against, or not the against. That's when you will now be asking for pardon. Ịmara ife anaka, onye isi unu ma ife anaka. Ọ dị ọma ife anaka. No wonder unu ji eme onye isi. Ọ ghọtara ife anaka. So you will then be asking for pardon. Because you don't ask for pardon for onye adro convicted. Onye ọbụrụ process a na-aga a na-ekpe ikpe na court isi ịpardon go onye ịpardon ya meanụlụ na ọ dịgo guilty ọrịa, which means na ikpego dị ikpe bee na ọ dị guilty before ịpardon bịa ọpịa ịghọtara ya onye isi ọ na-enye nwa na-ekwe n'isi ghọta na ọghọta ife. So the process any gọvanọ ịbanye na ya kịta bụ ị na-emezi interfere na nke ndị judiciary finish ye nkefa ọ bụrụzie na a find ya guilty, that's when we can have this meeting again. You can now say, okay, if egwu a unu gụrụ ife ọjọọ niile mere n'ụwa gbaghara m ọkwa. Now, which means you have already admitted now. But no, onye a na-agbara ama ọ na-enwe aṅụrị, onye a na-ebo ebubo okwegonu. Ịghọta ife na-ekwu, onye a na-ebo ebubo mego gịnị okwego. I don't know if you get my point. Inu ka ntụ, inu Igbo ka ntụ. Maka onye dị guilty, onye si na ife mmere dị njọ na asị megịnị gbaghara m. Ị gaghị anọkọta bụ a n'ikiriti ejidere onye a na-ekpe ikpe, o nwee lọya, gọọmenti nwee lọya, a na-ekpe ikpe ịnọkọta isi ịgbaghara gị ya. Amara m na aghọtago mgbe a ka ị ga-asọ ọnwụ na mmehie adịrọ gbaghara ama adị. Ma nọọ ị gaghị agbaghara na onye a convict bịara. What if ọnwụ na court mesịa sị na ọ dịrọ guilty, isi na ịgbaghara gị ya. Isi na ịgbaghara, which means na ọ dịbụ guilty nọ. Amara m ma ndị mmadụ na-aghọta ife na-ekwu. I can hear you telling me. So, if I get a member ka Javi Bebe ọsịsọ, ọpịa obezi ọsọ, then ezu ụzụ n'ọba. Amakwa m ichiri echiko ala ya sị ezu ụzụ n'ọba. Nke ndị youth, ezu ụzụ na nke ndị youth. Anyway, mgbe a ezu ụzụ na ndị youth, unu chi ya takwazi ọzọ. Anyị akpa ya mgbe a unu ga-ekwuzi ya, aga m host ụmụ unu na gọọmenti haus na light house ana Ọka. Ụlọ na-arụkwa ya unu abịazie anyị akpa maka ya bọ. Thank you. So, under the youth, bueno. Akwa unu na anugo ife aiko. That's good. So, thank you, Omo Adoba, ekede mo na ebote. Thank you very much.